Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ abụọ kwa ruo oge ọda. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Chude kwuru na otu ihe na-akasi ya obi bụ na nne Ngozi kwụ ya n'azụ. Ngozi na onwe ya bụrụkwa mmadụ dị ntụkwasị obi. Nna Ngozi nwere oke ya ka ọ hụ na Ngozi kwetara otu onye n'ime ndị ahụ na-abịara ya di. Ma ebe anya Nchịkọ gara ka ọ na-agbaga ọsọ, ọ bụrụ na ihe dịrị Chude mma, nna Ngozi agaghị na-ekwu ụdị ihe ahụ. Ma ebe ọ bụ na ndị na-abịara Ngozi di na-ebunye ya nta na imo, o were ọnụ ya kparịwa Chude, maka na ndị be anyị sị na ọnụ rie ihe ọ naghị eri, o kwuo ihe ọ naghị ekwu. Ugbu a nna Ngozi bụ ogwumagala, ọhụ ọcha ọchawa ọcha, ọhụ oji ojiwa oji. Chude si na ya gba nkịtị, ndị mmadụ anara ya ngọzi. Agha dị na be Maazị Ọnwụka. Chude na ndị na-achọ ịnara ya ngọzi. Ike adịghị dibịa ụlọ eri ekperima, ekperima erie dibịa ụlọ. Achịkwụsị na egwu abalị bụ n'ukwu n'ukwu, onye mụtara ka o si mụta ọgbawa. Ebe ọbụla ndị ọbụla ji egbe na mma, ndị iro Chude ji moto na akụnụba ha wee mere egbe na mma. Ma egbe na mma Chude nwere abụghị ihe ọzọ ma ewezụga mma ahụ ya, ebube ya, amara ya na ọnụ okwu ya. Ọ bụ eziokwu na ụfọdụ ndị iro Chude mara mma. Ọkụkọ ọcha asịla na ya marụrụ mma ka ugo, maka na ọ bụ chi ugo tere ya nzu. Chude enweghị ego nke ọ na-enwe ọrụ ma ya a na-emeri ha, ma ya fọdụ mgbe o nwere ọrụ nwekwa ego. Nna Ngozi mechara jekwuru nne Ngozi si ya tinye ọnụ n'ihe ahụ, ka Ngozi kweta otu onye n'ime ndị ahụ na-abịara ya di. Ma nne Ngozi ga-abụ onye ikpeazụ ga-eme ụdị omume ahụ, n'ihi na nke mbụ, nne Ngozi na nne Chude na-eme ka nwanne na nwanne, maka na ịhụnanya dị n'etiti ụmụ ha fere ha. Nke abụọ, o nwee mmadụ abụọ nne Ngozi hụrụ n'anya. Onweghị mmadụ abụọ nne Ngozi hụrụ n'anya karịa ibe ya na-abụghị Chude na Ngozi. Ịhụnanya ọ hụrụ Chude dị egwu, nke bụ na ọ bụrụ na ọ ka dị n'agbọghọ, ọ kaara ịchọ ka Chude nụwa ya. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ abụọ kwa ruo oge ya ọda.